ọ wee kwe gị mere ebe a ọ ga mmiri ọkụ ka ọ ga-awụ gị n'ọgba ị ga-eji ma agalikwa iji akpọkene m ka azụ ndụ ị ga na-aga gị hapụ ahụ mazụ friji ya kuru m ekuru agara na ngala ọ bụrụ na oji mmiri ọkụ ọkụ ihe ebe a nwa na ọghụ m ị na-atụ nwa ihe mọ n'ọkụ ya o ke ọdụ mmiri besaida achịkiri n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rirere ọkpụkpụ ọkụ yi achịkiri n'ọkpụkpụ ọkụ bịa nwere no highest degree yo ọkwa bịa nna nweta ọzọ m ga-esi akpọ gị ịza bịa nwunye nwanne na elekwa ka ụmụ na m ji owe ihe bịa biletere chọrọ m na-eji abalị adị ọ mụrụ abalị bịawa eche ma mara na ọwụọ anyị ekele ele ka m ji bịa isi m na ke m ji owe ihe bịa ọwa abalị ka chọrọ m ji bịawa ị na-ezigbo na mkpọtere mkpọtere ha ọdụ ka ọjọọ ihe ọma ọkwa ihe mere m ji bịa ọ dị m oke mkpa ihe mere m ji bịa eriele m nri na rie m kwasa m chee ya sa mba na agịrị m ekwe ka ihe eri ahụ nri na ahụ ọzọ aga m ama ihe m ga-eme ihe m ji maka ịbịa wezigbo ihe m ji maka ịbịa wụ na asị m abịa gwa m na achọrọ m ịga obodo ọkụ na-enwu n'elu achọrọ m ịga obodo ọkụ na-enwu n'elu nga mba ụlọ akwụkwọ ka m ike mụta ihe mụta otu esi agụ ede maka nwatakịrị a na-akpọ m ọsa ahụ echi n'ọsọ mana o doro m anya na chi nwa ahụ anọdụ nso chie nọ anya ebe chi nwa ahụ nọ chie dị anya ọdụ chi n'ọsọ nwa mepe ọnụ were mkparị kwala m efe nwa were mkparị ote ghuole m akwa ghuole m efe si m jiri ị mara ọ na-ewute m na nwa kparịrị m sọsọ kama ọ na-ewute m na nwa mepụrụ ọnụ ya ọnụ shịnshị ọka si m na mmụ efulefu na m enwere ụbụrụ si m na mmụ itibọrịbọ o nwere ka ọ kpọrọ ke hụ ọ kpọrọ te obi fọm ekwubu m sọ m na mmụọ m ihe ọwa kpọrọ na oyibo ọsọ ọwụ ilites na mmụ ilites m abụ m atụlele m ihe ele ka ewu ilites mana ọwụ ọsọ wụ ilites ka ọsọ gị mana ịma ọ na ili na ka ada mma ntị gbanyị sị adịkwa ka ewu ilites masị m na mmụ ilites m so ngwa na ebe ọwụ na mbụ ilites ka m gaa m obodo ọkụ na-enwu n'elu gaa baa ụlọ akwụkwọ ka m gaa mụta otu esi asụ oyibo nso ọte mpụta chie dị anya oji araghị asụ chi n'ọsụ chie dị anya na mara na egwuregwu okwu mba sị na moto obi adịrị m ama moto ochi anụghị ọkụ n'obi otu obi nwere hụrụ nwa uchi n'ọsọ nwa anụ oyi anaghị asa ahụ maka ọ gara obodo mepere emepe mgbe abata ya jee na-akparị anyị ọ na-asọrọ anyị oyibo nsogbu adị ị mara mgbe m lara echekwa m na ilite esi ọkpụrụ bụ na ị ga-akpata ego rụọ ụlọ ma mee nke agba ụgbọala ruo odogwu mgbe m lara ka m nọ na-eche na nrọ ka m nọ gụwara m na ilite esi nọ mkparị ka nwa kparịrị gị ihe a mana nsogbu adịghị ihe ga-eme bụ sụsọ ihe tọrọ m obi ụtọ bụ na esi na ị na-aga obodo ọkụ na-enwu n'elu na ka ị gaga gụọ akwụkwọ so o bidogoro m ụtọ na mkpata anyị bịa kpote m na mana asụkọ onye gị mbụ ị ga-ahapụ m ebe a gawa Chineke achọrọ m ịgba rịpọt afọ gara aga ka m gwara gị sị gị na gị wepụrụ m ndị ọyị dị agha dị iberibe ndị m ka mma Chineke ewere anụ ọhịa nye m hapụrụ m ya ọkwa Chineke nwanyị Chekwu isi ili steeti na ọwụ m ihe ọ pụtara na aga m akpata ego eche m ilite esi wee kpata ego onye nche ewu mana echekwa m ma ụwa ke m onye ka njọ enwekwana m ana m eche nnọọ na ụwa ke m
na ọ wee ka njọ amam na ụwa ka nwụrụ anwụ enwedo ụwa amam na enwedo ụwa gee ntị obodo ọkụ na-enwurela m chọrọ ịga ka ebido ụlọ akwụkwọ mụrụ ha ala aga m agwa onye nkụzi ụlọ akwụkwọ sị ha na ọ na aga m aga afọ 3 n'ụlọ akwụkwọ na ị ga-agụwa afọ 9 maka ebe ụbụrụ nọ dịka site nga gawa Kafanchan ọ dịka site nga gawa ma mfe ụbụrụ nọ anya mana ka ahụ nsogbu ọnọdụ ihe m sị m agwa nwowo na ọtamchi ịga obodo ọkụ na-enwu elu ga bido ụlọ akwụkwọ achọrọ m ka mụ na m soro gaa ka anyị ga-akpọpụ ụbụrụ anyị ka anyị ga-amụta akwụkwọ ka ị ga-awụ na anyị lụghala amụcha akwụkwọ olu were oyibo te na-asụ anyị ga-asụ oyibo anyị ga-asụta igwe kwa anyị n'aka saa ya eluigwe abụọ eluigwe mee gịnị eluigwe abụọ na oyibo anyị sụrụ ọwara eluigwe gbawa abụọ Chineke daa ịmụkwasị eluigwe gbawa abụọ daa Chineke ehuo n'ala tii ka akpaji akwụ ka izi eluigwe ọgbawa abụọ ekwere Chineke buru ịṅụ ọnụ eluigwe agala agbawa ihe anyị ga-amụta oyibo anyị ga-amụta ọta anyị lo sọọ ya igwe asị anyị hello ndị oyibo na-akpọ hello hello bụ otu nwoke ọwa ahụ ọ na-elu okwu ụtara onye ọcha aga n'ụlọ ya ngwa ọ na-elu sị hello so nwoke asị onye ọcha asị sir what's do ọsara m elu jakwụ onye ọcha sị hello ya ọ taga ndị ọcha ji nweta elu mmadụ ihu m ga ndị ọcha na-asị elu nwere nwoke onye ụlọ anyị gara ọrụ oyibo na-elu jakwụ onye ọcha sị hi what's do's ọsị ana m elu ọcha bụzi gara eti elo ọta ga-esi nweta elo papa nnukwu okoye m anyị kele buruta anụ ponye mmempa nnukwu buruta okoye m ka kemgbe eleshi ihe mere wụ na echi anyị ga-apụ echi ka ọma m n'obi ịga obodo ọkụ na-enwe nsogbu dị ebe a na akwa m niile ruru unyi ka aka kasa anya mmiri edekwula ayọn ka ayọn ga-adị ebe ahụ na ọ bụ na mpa m ka debere mmanya ọcha na akpa m iberibe dị ụzọ asaa achịkịrị n'ọkpụkpụ nwere nụ highest degree yo ndị rireri iberibe dị ụzọ asaa achịkịrị n'ọkpụkpụ nwere nụ highest degree yo onye nọgide wuru obodo a na-atụ ịgara ụlọ anyị len otu ebiri na-eche dị mma len onye moto na-agbara maka moto akụcha na mgbe ahụ anyị na-abịa onye le nọ ya bụ ihe ọhịa ji kpọ ya obodo ọkụ na-enwu n'elu na ị na-ele ebe niile ihe otu esi wuru ọkụ so ebe niile ma nga na-eso aja eziokwu m niile ana m ekele gị nke ọma ana m ekele gị ruo echi maka ọ bụrụ na ọ bụghị ga-ama m eme ihe ga-eme m onye bịa obodo a eziokwu m niile ikwesị ịdị na-efe m efe ka arụsị maka ihe mere na obodo a si na ụlọ anyị kpọpụta na obodo ọkụ na-enwu n'elu ikwesị ịdị na-efe m efe ka arụsị anya mgbe obodo anyị pụtara obodo a achọrọ m ka ihe saa anya n'ala mmiri ihe niile anyị na-eme na ụlọ anyị wụsị ya achọrọ m ka ịsa anya n'ala mmiri ihe eji maka ịpụta obodo a ka anyị nwee ike go ụlọ akwụkwọ mụta ihe nwee ụbụrụ ka ị ga-awụ na mmadụ sụọla anyị ihe otu ihe awụrụ ihe ise sigara iberibe na nghọta mana echekwa m emekwa anyị zụrụ ọkwụ ahịa mgbe ụfọdụ nnọọ na-ajị gee ntị hapụ ka ịza ahịa ụda ka anyị gagodo ụlọ akwụkwọ mụta otu esi asụ na-ede anyị mụta ala ka ihe ọbụla chọziri ime ya eme bikokwu ana m ayọm ajụsi gị ike werekwa ụbụrụ ka iji eme amansị n'ụlọ anyị were ya wepụ were ụbụrụ obodo ọkụ na-enwu n'elu tige
ịghọta kwụịga bụrụ obodo ọkụ na-enwu n'elu kwụịga ụmụga ka eji eme ihe n'ụlọ ime otu ụlọ otu esi aka ụdị ụlọ na-eji ike aka nkịta ọmike na ji nne na-adịgwa abịa ọwayo achịkịrị na enyi ya nwoke dimba itoole nwanyị ahụ nwanyị ahụ amaghị amụrụ mmadụ mgbe mmadụ bịara di ama m mgbe a mụrụ ya ama m ọnwa ego nwere ndị adịghị eri akpụ ya na-eri ụsakari nna m ere anya dimba fidin bọtụlụ gị ọnọkwa ya mgbe ahụ itogbo dogo bịa baa gawa mgbe ọ maka na bọmbọị ekwe na anyị Batawan. Big boy. Ana boy flower. Aki flower. Aki flower. Ike go na eligwe ka ị na-aga. Mba nwanne ya ọgwụ na-aga eligwe arịbụ ndụ. Abịa m n'ụlọ nwanne m. Aki flower. Enwekwa ihe na-aga bụ ego ọzọ. Bịa biko, ọ na-ehi mas nga. Ka m jụkwa ajọ, ọ na-ehi mas. Mba m ụlọ ile. Mba dị egwu. It's all remember that here, Joe. Oh, come on, try. What I still pass again. Wonder man. Achikiri no kuku, mwere no highest degree yo. Nderi iberibe di uzasa. Achikiri no kuku, mwere no highest degree yo. Okay, I don't know what's up. Ele uru nubara n'ime yo. Because ndo no otu uru nna abo bara n'ime yo. Ele bam jiri shenno, tidy up the whole place as I was going out. Nna half by like this. Look everywhere in the car. Okay. Ka woro yoda mgbe na apụ ịsa tai ebi niile. Anyị pụta chọrị enwere m hụ ga-ezu ike ide ụlọ niile. Sao ọbịa na hụrụbere ga-ezu ike ide ebe niile. Ka anyị chere ka ilo. Ọ na ilo ka enye m ego ka m gaa chọọ m ebe m ga-afụtala eriri ga-ezu ike ụlọ niile. Ọ ya ji ya bịa ụta. Achịkere. Can you listen to yourself? I mere ike ịga onwe gị ntị.
ọ gị nwa ka m na-ajụ gị na-akọ ka m na-agba nwere ike ige onwe gị ntị. Tidy up the whole place. What has tidy up got to do with eriri with eriri ụyọ? Clean up the whole place. Remember every day for all the look at everywhere all ị na-akpọ saa na ịta ya ọkata anyị ka ukwu na ịta ya ebe ọbụla ga na chọwa eriri ya hụ na eriri apụtala ọ na-eche ka ịbata ọ bụ ihe ọjọọ nna abụọ ka ndị iberibe anụwu ndị iberibe achịkere iwe onye iberibe iwe onye iberibe jebakwa onye iberibe ibe gị nna abụọ ndị iberibe ọ gị maka kpọrọ onye iberibe ị ga-eme gịnị ofunwa mmiri bụ onye iberibe ilecha m anya onye tọrọ gị atọ ụmụ onye iberibe ka ntị m akwụrụ na ịkpọrọla mpụta obodo okwu na enwere ike ga-eti m n'ụlọ akwụkwọ enyere gị ikikere ịkpọ onye iberibe wee kparị m ụzọ ọbụla ewega na mpa m tụrụ mpa gị na nwa akpịrị nkupe n'ọnụ taa ịṅụrụ ana m akpịrị nkupe n'ọnụ ga ịṅụrụ na bụ onye iberibe amaghị ụdịrị ndị nwere n'ihu ụdịrị ndị nwere mmiri nga ele onye jeje kwa bụ mmiri ele onye wuru mmiri ahụ na peti ahụ ejọsọ peti ụya ha jọsọ peti ọhụrụ mmiri ahụ nọ na saịdị chọọ peti ahụ petiri ọhụrụ n'ụkwụ mgbe m na-asa akwa ka a sachara akwa emere mmiri ụmụ mgbe nchọ ewufu ya achịkere sị m na m were ya were saa ahụ penti ebe a penti mere ya na m were ya saa ya ebe ahụ onye ziri ọ bụ gosi na m were mmiri a na m were wụọ were sacha ulu na ọ dị mma adị wuru mmiri ahụ ị na-agana ihe ma agana achịkere chere gị akwanye mmiri gị akpara ele nke ha achịkere chere gị were mmiri olu ji wụọla na peti were mmiri deti ji wụchọrọ peti ya jọsọ peti ọhụrụ ọ bụghị wuchi ya wuchi anụ asa ya asa ofunwa kọ ọwọ́ otu ihe ka m gbagboga gị nkịtị nwoke otu ihe ahụ ka ọ mụrụ nwoke ofu ihe ka ọ mụnya ofunwa ị ga-nwoke ofu ihe ka ọ mụnya nwoke ofu ihe ka ọ mụ ị ga-agụ nkụrụ ofunwa kọ ọwọ́ otu ihe ka m na-egwaga gị nkịtị o gee ntị m agwa mmadụ aka na ntị na ị kpọrọ m obodo anyị pụta nga ka ị bịa tie m n'ụlọ akwụkwọ ọwụdo ihe ị ga-eji eme mmepe ọnụ ofu nwa ana m agwa gị ihe akwụsị n'ike achọrọ dịkwa m ikwu ya ọzọ anwa hakwụla anwa ahụrụ m ụbọchị ikpeazụ ị ga-emepe ọnụ gwa m okwu otu isi chọọ gbawa gị m okwu akpọwa gị kpanye m mkparị ya ma hakwụrụ ọzọ maka ome ofu nwa mkpe nkwupe n'ọnụ
were kwupụ ụtọ ekpe ịṅụ n'ọnụ dị ṅụrụ ịnanị kacha anya go ọ maka ịnwe nwanne my father ọ maka ịnwe nwanne my father ọhịa ndị agbaga gị nkịtị nwa m mgbe ị dọrọpụrụ fidin bọtụlụ n'oge ama m mgbe ị dọrọpụrụ fidin bọtụlụ ama mgbe ọ gị na-awụrụza nwanne my father n'ime eme okpukpere ezigbo mmadụ adịghị n'ime mmadụ iberibe nwere sens ịdị iberibe ka ego obi chika gị ọ gaghị na-apịa m ihe n'ulu a na-apịakachi m ihe n'ahụ m na-ebe akwa gị obi ka gị gị na-achị m ọchị ana m eme ngịrị ana m ebewe akwa ị na-ajụ ma ọ gị bebe akwa ana m ebewe akwa na ọ ga na-apịa m ụtalị ịkpọ mpụta obodo a ka ị na-achị m ọchị ọmịsịrị mgbe ị na-ezu ọdọtị isi achị mgbe ke m mgbe m na-anụrụ ụgwọ nwa ke m ọdọtị isi achị ọchị ka m na-achị ọchị ọgọ chọpụtara na na-achị ọchị ọka eji nwa nwa ezoro ezo dekpo ihu m n'okpuru ihe na-achị ya gị na-achị ọchị n'ihu ọga ihe mere m ji achị ọchị wụ na otu isi gbara ihu otu isi fụchiwe ihu a na-apịa m ụtalị na otu isi fụchiwe ihu ụtọ ọchị ihu na-atọ ọchị fụchiwe n'ihu ka ogologo ahịa fụchiwe ihu ka ụsụ fụchiwe ihu na-atọ ọchị afụchighị m ihu ka ọ bụghị akwa ka m na-ebe oge ahụ ọ bụghị akwa ka m na-ebe oge ahụ ihe ọ ihu ji ebe akwa onye ọbụla na-ebe akwa nke ya n'otu otuchi echi ike ya akwa m na-atọ ọchị akwa m na-atọ ọchị akwa m na-atọ ọchị akwa m ụtọ ọchị ọmị m ji achị ọchị ka ị na-ebe akwa na-achị ọchị mmụọ na-ebe anụmachị maka onye ọbụla na-ebe akwa nke ya n'otuchi echi ike ya onye ọbụla nwere otu ochi ihu akwa ka ya ihe ihu akwa ka nyere ihe akwa dị n'ụdị n'ụdị ụdị nke m bụ na-ebe ya mfụchibe ihu eleghị iji achịkwana m ọchị nke m na-ebe akwa ọwụ mfụchi ihu anyị fụchiburu ihu ka ele ahịa uze mgbe m ji achị ọchị akwa dị n'ụdị n'ụdị gee ntị m agwanwe ihu akwa m na-atọ ọchị eziokwu niile ka m gwa nke ewe eziokwu ahụkwala m aga nga mmanụ nwụrụ ebe akwa maka ịnwe ọnwụ aga nga mmanụ nwụrụ ebe akwa a ga-ahapụ ozu a na-eli chụwa nwa ọchị maka na ihu onwe ihu ọchị na ihu akwa m ụtọ ọchị ibe ọgwụ ote ya ka nga were unyi ote su unyi sikọrọ unyi amam ihe mere nju ekwere mena gị bụrụ ọyị arụrụ ala ka ịdị ebe ahụ akwa m na-atọ ọchị mgbe a mma nnukwu gị nwụrụ anyị dịrị ebe akwa ebe a eleghị mere chịwa ha ọchị mmanukwu m gwụrụ amọ na mgbe ọ nwụrụ amọ na gị onye si na ịmara ihe mere ji kweta ka mara gị wụrụ ọyị n'ọtị na ụda o kwesịrị ụkwụta ọbụla isiere mmiri ọkụsị mmiri ga-asa ahụ o kwesịrị ụkwụta ọbụla tii igbele m tii gbee ya egbe si m ga-aṅụọ chiere m ofe egwusi m ofe ogo si m ga-eri orita ahụ m wee gbara gị bata obodo ọkụ na-enwu n'elu kwesịrị ịnọ ọtị ịpụta n'ụkwụta ọtị isi m good morning sir isi m good morning sir ma ọ dị nwere sens lene gị mụ ga na-eshiri gị mmiri ọkụ iji asa ahụ ndị azụ si m ga-afọ ọsọ m enwebeghị ihe nna agwa gị mụ ka ị na-achị ọchị eleghị ga-agwa m ngịrị gwadala m ihe ga-agwa m ụda eleghị ga-agwa m ngịrị ihe ikwukọrọ dị ikwu ose ahụ m onye oshi ụlọ ga-arapụta gị ọrụ ọ ga-arapụta gị ị na-acha n'ọrụ na-ekwu bara ka ọ dịka mmadụ ewu na-ezu oshi ya na ọga anụ ya ndị ịma na ọga ntị ya dị otu a gbagwebesọ n'ọsọ ikwukarị ụda eleghị ga-ekwu ụda m na n'ụbọchị bido n'ụbọchị ga-akwara onwe gị ga-akwara onwe gị mụ na gị enwechikwa ya nkwụ mụ na gị na-agakọ mbụ ọchịchị na ihe enwe mmekọ ị kwesịrị ịbịa ịmụ mgbaghara o ka mụ na gị gakwara akụkọ ịkwesịrị ịbịa ịmụ mgbaghara maka na mụ na gị ekwesịrị ịrị akụkọ ihe ị ga-ekwu na sị na m pụta ihe mechi ọrụ na mechiri ndị agba mgbe o ji tọpụ m n'ọnụ gakwara onwe gị taa onye mụ na akụkọ iche ihe ọbụla gbasara gị wụ aja mbele mpa gị na mpa gị kwesịrị ịso mpa gị aja mbele ịpụta ha si ebe isi bịakwa soro ha m ịwụ aja mbele enwere ihe gbasara m kwesịrị ịgbasa gị makwa na mmadụ mpa na nwa otu omume ote ka m na-eche ekwughịrị onwe nsogbu na ya ama m na enwere emere ihe m kwuru
akpọrọ m nwa onye oshi. Iberibe dị ụzọ asaa, achịkịrị n'ọkpụkpụ nwere no highest degree yo. Ndị rirere iberibe dị ụzọ asaa. Achịkịrị ọkpụkpụ nna o ahịa m jiri kpọọ onye ọbụla nga n'abalị na-awụ ka onye ọbụla biko nwee ike n'oruo ntinye ala echi na-abịa abịa agaje n'ime njem agaga m obodo oyibo ya mere ihe gbasara akwụkwọ mahadum nnu ahụna maka ya ahụga maka ya oh yes ahụga maka ya ihe ọzọ dị m mkpa biko nọ ga-agbalị na nwa nwoke ya ọ dị m oke mkpa ana m eji eme akpa m ihe aka ihe na ha ole o mere biko na naba ya chibi ike kpọọnụ m na foonu beenụ m n'ekwentị m aga m akpọ ya aga m esi ebe ahụ kpọọ ya dụọ ya ọdụ ya hụ na m gawa Chile ya hụ na aga m mmewa njem ahụ m na-eme Chile na-abịa abịa na m gawa obodo oyibo ahụ aga m enye otu narị puku ka ogide ihe ọbụla m chọrọ m na-eme ka ọ mara ọ ga na-enye nnu ego ofu nwa ihe niile ikwu aghọtara m ihe niile ikwu obi dị m ụtọ mana ka ikwu ụda aghọtadị m eleke ya were ego nye nwatakịrị nwa mmechi amụrụ ya ihe ọbụla anyị chọrọ tụle ya tụle nke ịhụ na nwụta ọ dị achịkere na ọbara gị na-anụkarị ọkụ oge ọbụla ama m emere oge ọbụla mkpu ka ị na ọ dịghị ka ị ga-amawa m aka ị ga na-ama m aka mkpu ka enwe ike egogode ntị tiri m ekwucha ihe m ji maka ekwu ụgwọ na ilecha anya hotel m nọ ọkwa n'ụlọ ka anyị nọ mma nwa na-ebere akwa ya bịa na-ebe akwa mgbe ị nọ na ụlọ akwụkwọ nke nta sekọndịrị skuul akwa onye ọnụ kpọrọ mgbe ahụ mma nwa na-ebere akwa bịa anyị niile nọ n'ụlọ mpa m na anyị niile ezukọ mma ya ebere akwa bịa na ejikwa etowe ime mpang ji zele ka ochi dị skuul gaa skuul ịhapụ skuul ị gara ịga ga weta nwaanyị ime akwa niile nọ mgbe ya ka ị pụtawara ụgharịagharịagharịa sị nwatakịrị na ị ga-enye ya ego m chọọ ihe m gakwuru nwatakịrị nwa m echie nne ya tọrọ ime bịa ofu nwa mgbe ị nọ na praịmarị skuul sekọndịrị skuul ofu nwa anọkwa m na-eti akị eji azụ m na skuul eso m na-eti akị m ga-eti akị agarịrị were akwụkwọ skuul nwa mmanya ebere akwa bịa ijikwa etowe ime ka ị lechara anya sị m na ị ga-ewere ego nye nwatakịrị m chọọ ihe ọbụla m chọrọ maka agakwuru ya onye m ego ofu nwa wee ka mma onwe ihe ọjọọ nọ n'ebe ahụ onwe ihe ọjọọ n'ebe ahụ ọ nwa nwoke ka ọwụ nwa nwoke ka ọwụ nna biko ndị awụ your uncles ihe ọla ha gwara gị mee ya ba ha chịkwa gị mana ọwụ ihe ọjọọ agwakwala gị ihe ọjọọ emekwala ha chịla gị ma ihe ọma ihe ọbụla ha dịla gị oji ikpechara ịgafe ga-egala ha achịmakwana ike ga-ekpọọ m ebe ahụ aga m esikwa ebe ahụ zi ozi ihe m mkpụkpọ nnụ ga n'abalị a ka onye ọbụla kuru nwa nkịta ya n'ahụ kuru na nwa nkịta nọ n'ahụ laa n'udo gotekwara ya kpọmkpọrọ rest in peace ya laa n'udo ga-ebere ya ọnụ ụzọ hapụ aka ka ọ ga-emepere nna gị afụ m aka mmụọ ya anwụ aka erikwu meji anọ
eziokwu m niile spam eji m nwa ọ dị mmiri ahụ jiri ofe aka mpa ya tara kukumba onye taa bịa omeye kukumba nwa mgbe mpa nwa mụrụ nwa dị m shọ n'ọnwụ gaa mepee gị ihe obere nwa tọrọ ọmpa gị ihe ụlọ nna gị laa n'udo Adi bye bye. mpa nwa edi bye bye n'ọhịa atakwara na ngị anyị nwere nwa eji eku m ngaji eku ka eji nwa ya bụrụ anyị na-ezu oke ọrụ ndị ka anyị na-eji silver spoon anyị nwere nwa eji eku ịkọkara ga-aga mepe ihe obere nwa dị otu ahụ gị na-asụ ga-aga ụzọ a na anya ihe kwụsịrị na-eche ọtọ ọ gapụda akwụghị mgbe ọ gasa anyị na anyị legide ezinụlọ anyị ebe ọ bụla ihe ọbụla anyị mere ka ihe ekụshọ na ihe niile gara nke ọma ịchọ ihe ga-asị ka anyị mee ọtọ ọ gapụda mere nwere ego nyere anyị ọwụ ihe anyị na-ugbu awụ ikeketa orie amasị ka anyị gaa ọnụ ụlọ ka nkụ nga anyị chọọ onwe ndị a ga-erentị gị ndị mmadụ ịghọta were ego etinye n'akpa Obi adịghị mma. akwụlagịrị mana nsogbu dị ka ihe ga-eme nwerigiri oke a n'ebe a ekpere nwerigiri oke a ga-esi na onye oke nkwenye onye oke ọta pịapịa eri nwụọ l'anya anyị rentagharị ọpụtala n'ime ga-aga ka onye mpe ya nwe ụlọ anyị si mba na ndị a ụmụnne anyị mana infat ya ga-ere ntụ ụlọ anọ anyị sị na mmadụ abụọ ke ụmụnne mma m ụlọ ha gbara ọkụ na vileji ga-esikwa na mmadụ abụọ ke na ụlọ ụmụnne mpa gị bọmbụ tụrụ shọtị tupu ha enwe ike eme ihe a kama ụmụ nwaanyị ka anyị ga-eti a na-ajụ gị gị na-ede m anya ngwa anyị baa ụlọ biko ị na-adịle m anya oke ịchọ ka mmere ego rent m n'ihe otu esote nwa apụtara sị m bebi enwe m ego rent ngwa bịa mmere ego rent m enwe m ketara eti ụmụ nwaanyị problem ọnwagwụ aja asụ mmere n'ihe agụụ ekwe biko ụmụ nwoke oha achịkiri n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rirere iberibe dị ụzọ asaa achịkiri n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rirere iberibe dị ụzọ asaa achịkiri n'ọkpụkpụ nwere no highest degree yo anyị mechara ụlọ akwụkwọ anyị mechara bata ụlọ akwụkwọ eziokwu m niile ka ụdị ihe na-etukọ n'ime ihe a ọkụ ịnwa na emere m ahụ ndo weliwe ịmara obi aṅụrị nọ m n'obi ụda ọrụ ụdị obi aṅụrị nọ gị n'obi nrịarịa niile nọ gị n'ahụ kwesịrị ịla eziokwu m niile ịmụta ịbata ụlọ akwụkwọ a na mụta ịbata ụlọ akwụkwọ eziokwu m niile ụdị oyibo m ga na-amụ oyibo ndị a na-ada gbim oyibo ndị a na-asụ ọta ị ga na-anụ zim ọdụ oyibo ndị m ga na-amụ ka ị ga-awụ na mbụ obodo anyị ọta ịhụrụ Chinonso a na-ewere oyibo tesa ịgara Chinonso iberibe n'ahụ ahụ ọma jijiji a meji oyibo tesa ịgara akwụji ọnụ n'ahụ ọ ga-ama na anyị gara obodo na ọkụ na-enwu n'elu a ma asụrụ Chinonso oyibo m ga-asụrụ ọta ya wulielu wute so m respect isi ikenga ịhụ nke anyị zụrụ na vileji mgbe ahụ ịsụọ ya ihe aka n'ihi a masị ịgara iberibe na eziokwu m niile onye nkụzi nwa ahụ abịa sị m ka ọ kụziere m how is you and how as you amasị mba
akụziri m how is you and how is you ihe m chọrọ nwoke na-ada gbim ụdị ka Ezike soro na ọ sọla Awolowo na ndị ọcha ekulotete Zik ya Ikenga Zik ya Ikenga onye ọcha mepe ọnọtete Zik ya Ikenga kamgbe m bịara ebe a kwa ihe m na-eleso ukwu ụmụ nwaanyị na-eghegharị elekọtara m ukwu ebe a hụ ha na-ama njeji nke na ụlọ akwụkwọ maka kamgbe m na ebe a ihe m na ebe a na-agụ ihe edere ebe a and amụtatụwana m ya nke a na ihe edere ihe kpọrọ ya wụ ọ dịka ọsọ muzi mba ihe edere mba ihe edere ihe wụ Moses oko Moses ebe ihe Moses ya amụtatụwana m aka mma mbido ya Moses ịmụtago ya Moses ịmara Moses na akwụkwọ nsọ Moses na akwụkwọ nsọ akwụkwọ mkpughe ka ya amaokwu nke mbụ na 18 Moses wụ nwoke ahụ gara hụ nga na-ere askrim Moses asara askrim otu nwaanyị na-anọwa abịa si ya Moses nye mmiri ka ṅụọ Moses asị ya were mkpụrụ ọtị kewa askrim nga abụọ nye nwaanyị ha otu wuru otu agba Moses onye agba Moses ọ dịka be Moses ya decide ebe a iwu onye ara Moses osimiri beside achịkiri n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rireri iberibe dị ụzọ asaa achịkiri n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rireri iberibe dị ụzọ asaa achịkiri n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rireri iberibe dị ụzọ asaa achịkiri n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rireri na ụlọ akwụkwọ nke ahụ ya ụmụ anyị ebere m emewere Chinonso egodu nnọọ ihe ebe niile machachara nnọọ genti ịhụrụ nwoke nsa ahịa wụ landlord gọsọwụ eziokwu m niile nwoke wụ nnọọ arụ mpama nwoke wụ anụ ọhịa elotu nwoke si dugide nnọọ bịa nnọọ nga isi ga were ihe ha jiri were esi n'ebe o si zuzuru pụta amadị m na ihe landlord na-eme na-ewutekwu gị otu o si ewute m elejogide ewe m iwe ọrụ mmadụ ka m adị m ahụ ya nwoke ahụ aja mmadụ maka nwoke a na-arahụ n'abalị nwoke ahụ onye oshi eziokwu m niile nwoke ahụ onye oshi ụlọ a nga aha bi ịhụrụ na ụlọ na-eshi oshi oo ịnụkwu na ushi ya echekwa m n'ọsọ m nụrụ eshi mgbe akwafete gị eshi mbuzo akwafete gị nga ahụ ịhụrụ enwere akwụkwọ na-arụ m hụrụ n'ala nga arị ka akwụkwọ ndị oshi na-eji edegara mma na akwụkwọ saa please come to your house meta ahụrụ m akwụkwọ ahụ maka nwoke a onye ya mere obi ọjọọ ya mere ya na nwunye ya na ụmụ ya ebighị n'ụlọ ahụ ya biri so ya ịmadị ihe mere dịka akọshi iko a sị na nwoke ahụ ngụrụ oshi garụ nga ahụ ọmadị na nga ọ gụrụ oshi nga ọ ga nwoke and nwunye ya na nwa ya gara ka ha gaa holidays nga ha ruo nga ahụ na ọ gụrụ oshi na ka ọ ga nwoke ya ga nga ọ nwunye ahụ ya kpọ ya mpe ebuka chọta were egbote gbagbo nwunye gbagbo ọ ga nwoke onye ma o ji onwere nwa na nwoke ahụ onye oshi onye mere nwoke ahụ ọ gaghị adịrị ya na mma ịma ụlọ ụka ndị a na-eme ha na-asị gị kpewe ekpere ka ị wụọ landlord na gị kpewe ekpere ka Chineke mee gị landlord eziokwu m niile m chọọchị ama gị aga ka m gaa ka ha kụziri m otu esi ekpe ekpere ka onye wụrụ landlord ka ị ga-awụ na m wụrụ landlord na ụlọ nwoke ahụ na ma ọ ya apụ kwapụ nga ahụ uche mmadụ dị n'anya na-ekwechi mere nwata nwaanyị nwa bịara bịaba n'oru ala nne ele ọ na-achawarị ya na-abịa m na-ekwe ya na-egbe anyị were anya na-agụ okwu ọ ya ka anyị ji mana ebe a na-ele anya n'azụ were na-eche
ị na-akpịghị anya ị na-akpịghị anya a na-akpịghị anya ị na-akpịghị anya gee ntị ma nwe ọ nwekwara nwa dị iberibe ihe ibela obere ụlọ akwụkwọ nga kete ile ụmụ nwaanyị anya n'otele kete ile ụmụ nwaanyị anya ilegidekwa ụmụ nwaanyị anya egidekwa amụta kpakam zuzuwe egwu nwatakịrị nwoke kemgbe anyị ji gafete nọrọ nga amadụ m ihe na-agwa nwa agba nwatakịrị titi agba ya titi ọ na-ekwu nke nwaanyị a na-achị ọchị ọ dị ka ihe ọ na-agwa ya na-atọ ya ụtọ agba ya titi kemgbe tọkịnto Ugo for guy man chop, Ugo for guy man chop, don't chop you, pium pium. Una mata u odi para. Una no chike ba mu odi para. Ko pa mi ni odi para ni. Iba ihe George ni. Ane George na bata ni obia. Ane George age enu wan. Ane George asi na to mo na mo. Una ota. Ifa ata kamara puta. Uno ko ya ko wa mi onye oji putara ni. Achikiri. Wa mi oji putara. Oji putara ezi. Oya ko ki wa mi oji putara. Oji putara ezi. Ali oputara bi mo aro na bo ja putara. Oji na oji putara. Ali oji putara bi me. Oji ko si de putara. Mbo ọwọ́ sọ nchi ihe pụtara ọjà pụtara. Achibi ma boy ka mu ni de. Ọjọ na ga apụta echi nga agbu ilu na ọjọ ọgwụrụ. Nye ma boy ka mu ni de ka. Nye ma akọ gị. Akwọ m. Mba ihe ji nwoke eme torogo m, ọ ihe ji nwoke eme. Oh, ya ma onye de na. Amede na obibi ihe ji nwoke eme. Onye de ga ni na ụlọ akwụkwọ m. Amede n'isi mmecha m detuzie na akwụkwọ ihe ji nwoke eme. Weta ma akọ gị. Weta boy ka mu. Ize? Weta ma boy ka mu. Akwụkwọ m. Ọjị pụtara na ọwara na agba ọ sọ ọjị kwụsị ịpụta. Mba ebume ihe niile n'isi. Mba ihe niile ebume n'obi nsa mmecha m deto ilu. Mgbe m tagharị na-ele anya spanakọt m bịara gbajie nchọdịtarịa mgbe m bịatarịa ka m mechie spanakọt bọrịsị abịa gbajikọrọ ya mgbe m bọrịsị gbajiri m nọrọ hotel enwereghị m lege mgbe ahụ ọ dị na enwere m lege ọ spanakọt m gbajiri agbaji m si m emechie bọrịsị ya akwụ enwere mmọzụkwu n'oge kemgbe ya na onwe ihe dege n'akwụkwọ a spanakọt m gbajiri agbaji spanakọt m bịa kwachi mgbe m si agbajiri anya spanakọt m pụta mgbe m bịa spanakọt m mgbe Ugo for guy man chop, Ugo for guy man chop, Ugo for guy man chop, don't chop you, pium pium. Ugo for guy man chop. Na maka mgbe onye nkụzi na-akụzi etu nwatakịrị na mmụọ mgbụrụ anya ote ya kwe nwa n'anya na-elie mmote mmemme mmịa ya ọnụ
na nwa cha nasị n'obi m sa nwa na mgbe Chineke si na o kere mmadụ n'oyiye na o kwere m nghọta na Chineke ji aka ekecha nwa bịa saa ya ahụ sacha ya ahụ bịa tee ya ude kpọ nwa asị nwa ga yiri efe nwa ji ga yiri efe nwa mara mma mrọda anya ote na-ele nwa na-ele enye ya ihe ndọcha na-akpọ Scissors ndọcha na-akpọ Scissors na-enye ihe ndọcha na-akpọ Scissors na nwa amara mgbe nwatakịrị magide m nwoke ya dịka gasị na ọ mami nwụta ya dịka gasị na ọwụdụ nwaanyị bụ nwa ya dịka gasị na nwa ọ Chineke ji aka esa ya maka ile hụrụ nwa mara mma gị nyere ihe eji na-ezuzu na klaasị na-eme eri na klaasị mgbe nkụzi na-akụziri anyị ihe gị na-ata aparị chegoro chere ka njọ ihe a na anyị hụrụ ị na-ekwu na ihe nka na ya nọ ebe a na-eche ka ihe bụ ihe mere iji wee mee ihe anyị mere onye nkụzi a ji wee chụpụ gị n'ime klaasị ihe mere mụ na ahụ nwatakịrị hụpụ anya hụ nwatakịrị mmanwụ aba m anya ịghọtara ọ ya ihe mere na ahụ nwatakịrị mmanwụ aba m anya ihe ọjọọ ọ dị Chineke kere nwa ahụ ka e esi ya mma na oyi ike ya kekwe na-ese oke ebe ọ na okere na oyi ike ya ka mụọ na onwe m mụrụ n'anya m na-ahụ oyi Chineke ọ ihe ọjọọ mbịa asụ nwa ọtamchi hụ n'anya ụda ihe mere ịhụnanya mụrụ ebe nwa ahụ nọ ịhụnanya bịara kpọfee m ịhụnanya o doro gị na onye ịhụnanya ka ọ iberibe mmadụ ime m na ebe a soro na-akọ na-enwe isi na ọdụ ọzọ isi ebe a pụrụ unu gaga ọha kwesịrị gị ime ka wee submit assignment maka submit ere m assignment anyị nere ebe a na-akọ ịhụnanya ha so na ịhụnanya asị o doro m anya nke ọma doo m anya ọfụma na nke ọbụla ekwensu na ụda ekwensu na ahụ na-enyo ya na-asị lenwe maka iji ka ekwensu ihe niile ị nwere ihe agwa niile agwa ekwensu ihe na-eyi le na traụza oyi traụza dọwachiri adọwachi ọ dị ekwensu na-eyi traụza dọwara adọwa eziokwu m niile ihe pụrụ iche gị na-ekwensu enwere ihe pụrụ iche nna na ihe pụrụ iche gị na-ekwensu na chi na-eme ya ejie gị rahụ na etete n'ụkwụtụ ma enwere ihe ọzọ pụrụ iche gị na-ekwensu iji kpilie ekwensu iyi traụza dọwara adọwa iyi traụza dọwara adọwa ikwu erichana ugbu a ka ịma ị ga-aza m mana nsogbu adị ihe nsị ka m jụọ gị bụ kedu ihe bụ ihe isi mere ụnyaahụ ị gara aga ahụ nwata nwaanyị a gwa m ihe isi mere gịnị achọrọ m ịma ihe mere onye chọrọ ịma onye m chọrọ ịma ihe chọrọ ịma ụda nwa nwoke iji chi ka ị gara m aka ntị ngwa nya esi mgbe ka m gara asa m aga hụ onye m gara ịhụ pụta ahụ ụmụ okorobịa abụọ naanị ha pụta sị m nna ha ejikwe nna ewu onye sali ihe na ji m ya wuo onye hapụrụ m aka enwe m chi ha sị m ejikwe meke ejikwe mgbọgbọ nnụnụ nne ya efelaga ihu ndị ọwụ ha pụta were ihe were akpụ sa enwere akpụ obi na-emere m oke ndị okwu nga m so ote ka m tinye ha ndị a nwụrụ m ụta nwulie m elu ka hụ m ihe ndị akụrụ m eziokwu m niile ya kegara m ihe ọzọ ihe ndị akụrụ m ya ekwesịrị m iji ọnụ ekwu ya ọ maka na mmadụ ga-ekwubi obodo a ele ihe na-eme ị na-eji m ihe m ga-eme mmele ihe na-eme na ọ mara nsogbu obodo ị na-emenụ maka Chukwu ọ bụrụ na m nwere anya m na-abụ were hụ ndị a ihe m ga-eme ndị a ọhụ ihe ga-eme ndị ma ọ ndowe ha abụọ Ndala kaisha huko araba bala kaishi baya Acha kile, ada. Beli hap wana.
Achịkiri ka onye dị jiri maka mgbe ndị a na-abịa. Achịkiri. Ọ bụrụ na ijide m aka, ihe ga-eme ndị a. Achịkiri, ihe ga-eme ndị a. Ihe ga-eme ndị a. Achịkiri. Ị na-agba ma egbogbu onye ka kpakpa ukwu kotere okwu. Don't chop you, pium pium. Mugu for guy man chop. Mugu for guy man chop. Mugu for guy man chop. Don't chop you, pium pium. Gịnị ka m ga-eme ugbu a? Ebekwala ndị a kara obi sie nri were mpekele ofe na-enweghị nri a n'ime ka iri m mana abụghị na nke ha agba anụ niile eji isi ofe ma ụsụ mpịtị ma woyobara ma mangala ma isi okpoko na-agbagbukwu a ha were bucha na nke ha. Ama m ihe nge aga m ewefere onwe m $20,000 maka ego nri makakwana imezi ụlọ ọkwa ka ga-eji aka ha emezi ụlọ ahụ n'ihi na obi tara ndị akụ n'ụlọ nna m ka ha baba ime m odibo mmemme ụlọ ihe mmemme ndị ihe ya ihe ndị Mugu for guy man chop. Mugu for guy man chop. Mugu for guy man chop. Don't chop you, pium pium. Mugu for guy man chop. Mugu for guy man chop. Mugu for guy man chop. Don't chop you, pium pium. Yeah, I should know. Afado. I want him hunger. Magabeke Mazibe. I want him hunger. A belly masako. So, lawa. Sima alafu gafe na gafe chenga hunu huge ngipo. Sima we akwe de mede had shida ma ebe hash ebe dokule wonu. Le ya na iko. Nwa nwoke. Akwụkwụ. Ngwa bịa nwa m bịa. Ngwa. Gụpụtara m ihe edere n'ime amana m agụ aga m mahadum. Gụpụtara m. Gụpụtara m ya. Aha m ọkwụkwụ na achịkịrị. Ya wo ipo ya wo ewa ya na ga ahịa na bụ kọwa wụ na na ahịa na kọwa wụ na agala ahịa mahadum ogala adịga ya aga ha nwụrụ iso bekee ogbokpo oyibo la ha gbe ya na achịkịrị onye ha chọrọ ịkọwa nga mana agatacha m aka edemede ha edere ga Olisa gị ibe ekelele m gị. Nwa m nwoke ga-emecha bụ uru n'ala. ama mọchi bụ uru Nwa m imene nwa m imene o ihe mere n'ụwa mgbe ọzọ nwa m memere nwa dị nnụ ngwa gaa n'ụlọ. Maazị Ọjị, ihe akwụkwọ edetara gị na-akọwa ọ na nwa gị nwoke okwu ukwu na achịkịrị agala mahadum. Kedu otu ndị iberibe ndị ochi abụọ ga-echi agawa mahadum isi adịghị ha mma onye ha na-akọwara gị n'akwụkwọ lerukwa anya bụ onye ọgụtakwara ihe edere n'akwụkwọ were ke wụrụ na edere eche na ha banyela ụlọ mkpọrọ eche akịrịka ọwa ajụjụ ka ị na-ajụ m ka ọ mkparị ka ebiri akparị m. Ajụjụ ka m jụrụ ọgụ ilerukwa anya ya wụrụ n'ụlọ mkpọrọ ka ha nọ asị na mahadum. Biko akịrịka
ihe anyị nọ n'ụlọ nkwụ abịakwala ihe nga abịa kparị na-akparịkwana ajụ ka njụrụ onye na-agụtụghị agụtụ na-amaghị ABCD abịgbe agwala nga akparịkwala m anọrọzie mahadum akparịkwala m ka m gwara gị akparịkwala m lee anya ana m asọpụrụ m ana m asọpụrụ gị mana akparịkwala m agwachana gị ihe ngwara gị Don't chop you, pium pium. Mugu for guy man chop. Mugu for guy man chop. Mugu for guy man chop. Don't chop you, pium pium. Joshua! Joshua! Uncle! Joshua! You will need to run again. Mba, you will. I will follow me. You know, go down. I don't know Nimia. Has no Nimia. You know, go down. Joshua. Joshua. You will keep the UFO. I said, no, Joshua. Joshua, there are now one son. Who is there? Listen, or whom is there? Then you know, let me be like for Joshua can preach. Joshua can preach. Okay. You know, no, even two for no, you didn't get Joshua, butere nri ọ bụ Mugu for guy man chop. Mugu for guy man chop.
okwu chi. Abịawago m emesigo m. Mami, ezigbo agụrụ dị gị. Ije anyị pụrụ osi nso kemgbe ụtụtụ. Nakwe. Osikapa. N'ọmakwa nwaanyị ọma. N'ọmakwa ihe nna anụ. Achịkịrị nke ochie. Nwa ihe mmadụ na-aga ahụ n'elu ụwa mmadụ bịa. A sị na ọ jụghị ịgụ akwụkwọ na mahadum. Nwa ihe mmadụ na-aga ahụ. Tụfịa akwa ma ọ gwara gị. Kedu ka nke a si mezi nna anyị? Achịkịrị onye iberibe. Ama m na onye iberibe ga-awụrịrị onye iberibe wee bie. Ọsọ ya gaa mahadum maọbụ ya gaa ebe ọ bụ na onwe ihe ọ na-aga gụchata ebe ahụ. Ụkpọrọ. Nna anyị biko lie nne gị ife achịkịrị ya hapụ ya gbasara achịkịrị ka hapụ ya gị nsogbu. Lie nne gị Mrọba. Ọ ga-ezugbo ndị mmadụ. Na-akọzikwa mmadụ. Ye ka nne ha. Ọ dị mma. Ọ na ndị Anambra banye maka esi edozi nne onye ọfụma. Ugo for guy man chop oh. Ugo for guy man chop oh. Ugo for guy man chop oh. Onshila akwụkwọ m kpọtụrụ ụmụ okorobịa abụọ a n'iru gị maka arụ ha kpara. M hụrụ ụmụ okorobịa abụọ ka ha nọ na-achụ nwata nwa agbọghọ nwa akwụkwọ anyị n'ike na-aga. M sị ka m mara ihe ha chụga nwa, ihe ha chọkwara n'ime nwa. Ka ha na-achụ nwa ka ha jigidere nwata nwa agbọghọ n'azụ ụlọ akwụkwọ anyị na-achịkwasị nwa agbọghọ a iko n'ike. Onye isi ụlọ akwụkwọ m chọrọ ka egosi mmadụ abụọ ihe ọkụ ji tụ oke eme. Unu abụọ chọrọ ịkwasa nwa skuulu iko n'ike. Unu maka ihe unu na-eme. Nne na nna unu kpọtara unu ebe a ka unu bịa gụwa akwụkwọ a gote ihe bara ha uru bara onwe unu uru. Ọ bụrụ nzuzu ka unu bịara izuzu. Unu na-abịa ịkwasa ụmụ nwaanyị iko n'ike. Oke esi eme unu abụ ihe nsị m agụ unu si ụbọchị taa jawe achụọla m unu n'ụlọ akwụkwọ a. Uhu unu ma n'ụzọ gburugburu ụlọ akwụkwọ a ma n'ụlọ unu ga-ama ihe m ga-eme unu. Ihe a gwara unu si unu bịa mewa unu na-eme n'ụlọ akwụkwọ sinu n'ihu m pụọ. Biko onye isi asị m majọ ma mechọ gị kirekwu chinyere pụọ. Onye a na-ekwu unu abụọ si n'ebe a pụọ unu na-anụ nche. Ị na-arịrị isi ụlọ akwụkwọ na-ekwu si n'ebe a pụọ. onye isi biko enwere ike inye m ya na-akpọ promiscuous ka m gwe anwe m chere egwe enwere ike inye m promiscuous. Kedu ka promiscuous? Biko si n'ebe a pụọ. Promiscuous wụ nkwado enwere ike inye m promiscuous ka m gwa ya okwu anwe m chere egwe. Ahụkwala unu. Unu abụọ pụọ. Unu gara ime skuulu ihe. Ị na-arịrị isi ụlọ akwụkwọ na-ekwu. Eji m achị employ lecture na interview first. Ọ na m gwa ya interview. Ụdị olu a. Bọgara na charismatics. Oya. Enwere ike inye m promiscuous ka m chere egwe ya. Enwere ike inye m promiscuous. Onye isi nwere ike inye m promiscuous ka m okwu oyibo nkịtị ma ha ekwu. Gawanụ unu ara n'ihe isi ụlọ akwụkwọ na-ekwu. Pụọnụ. Enwere ike inye na-akpọ promiscuous ka m gwa ya okwu. Lekwa okwu oyibo ọ na-asụ. Ma promiscuous promiscuous nkwado promiscuous amakwa ma promiscuous na akwụkwọ nsọ promiscuous na akwụkwọ nsọ na akwụkwọ Malakai mkpughe nke mbụ na azụ ya ebe ka promiscuous nye m promiscuous ka m gwa onye enwere m obi m chọrọ igbu onye nye m promiscuous nkwado nna ibunye m nkwado akwụkwọ mmadụ natara ahụ nwere ebe obodo a na-agụga ịla ya n'iyi. Ọkwa nne na nna mụrụ mmadụ abụọ. Nne m thank you. Ịgbalịala ana m ekele gị n'ụzọ pụrụ iche. Ihe ụdị ihe ndị anyị unu na-eme lekọta ụdị ụmụaka ihe ụdị ga-apụta
mebisiara anyị ụlọ mebisi ụmụaka nne na nna zụrụ ịgbalịala ị ga-enweta ụgwọ ọrụ ihe no jisi ike iberibe dị ụzọ asaa achịkịrị n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rirere iberibe dị ụzọ asaa achịkịrị n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rirere iberibe dị ụzọ asaa achịkịrị n'ọkpụkpụ nwere no highest degree yo ndị rirere iberibe dị ụzọ asaa achịkịrị n'ọkpụkpụ